abụrụ ihe niile abụrụ sọ nwaanyị ma eme ma nwoke makwa eme ị na-anya na nke abụ afọ achọrọ m isi ya arụ ya nwa m masị ya arụ take care of it abụrụ ọsọsọ ọbịa na-agụrụ nne nne nneọma ọgụkwara m nna nna nneọma nyeche nne na saa ya arụ inwela mte nna aka m ya bebi m nwa ọma m Agora na veia. Aqui na polícia. Me bateu, olha só, gato. Espaqueia. Olha o frugal que eu vou de grupo de tremos. Eu, Nuri. No, no,